Ndewonu, ọ na Igbo ka m ga-eji eme vidiyo anụwa. Obi adịchara mma maka vidiyo anụwa m na-eme, maka na n'ụtụtụ a ka m na-aga na soshal midia wee fụ na on Ijele Speaks ka m fụrụ ya gbasara cross appeal by the federal government ese ka egbuo Nnamdi Kanu ka enye ya death penalty. Mgbe m gụtara ya, m sendụrụ meseji to Aloy Ejimakor ka m confirm ma ọ bụ eziokwu. So Aloy Ejimakor message this evening wee reply ya m sị ọ wụ eziokwu na federal gọọmenti sendụrụ their own cross appeal si na asị gbuo Nnamdi Kanu asking for death penalty. Ihe dị otu a gbagharịrị m anya, and ọ dị rampant na social media such mụ afọrọ ya. Ihe o ji na-ewute m bụ otu onye court of appeal released anyị ga-ejide aka na ihe court of appeal kwuru. Anyị ewere oke amamamụ ihe chọọ the lawyers nwetara the judgment chọọ onye dịka Mike Azokome, chọọ Ifeanyi ka ọ na-aza Ifeanyi Ejiofor, that young man very hard working. Si n'azụ ga-akpọta ndị Senior Advocates of Nigeria. Mgbe emege ihe a, ọ kwapụtara m tie mkpu ya, ebidokwa n'isi gaa na High Court na case ekpebiri a ga-ejide aka ebe a ọ na-abụrụ we stand on court of appeal we stand. Mgbe a ga na-akụ mgbọmgbọ ya all over the world, ihe na ga-abịa federal government. Ihe a na-ekwu obey your own law or show me the law. Mgbe aka a na-akpụ ya ka egwu obey your own law, obey your own law. Emegide ike gwụ ha ga-ahapụ ya. But ndị ọkachamara, ndị oburu nna ha ụzọ mụta dị ọkpara, so ihe ha ma ịpụta na soshal midia ha na-akparị gị, ha esi n'azụ ọ dịka izu agbara agba ka emegide Nnamdi Kanu. Si n'azụ ga bido n'isi na High Court dobo ya ikpe. Mgbe m pụtara na-eti mkpu ya ka ọ tụtụrụ aka mgbe ga-echeta ha na m pụtara na-eti mkpu ya maka ụmụ onye unu kpọrọ ụgwọ ka ebe n'ụgwọ unu kpọrọ ma ọkwa na Nnamdi Kanu m mepere redio Biafra London hapụrụ ya, kwụsị ụgwọ nọ na ya. Ya esi n'azụ m ga-rejisazie redio Biafra London si na ọ bụ nke ya, rekrut unu ụra arịsị tinye unu n'olu si nga ọwụrụ unu nọrọ ekwuru ahụ Uwazurike unu kpọọ ya unu egede na ihe ọ na-ekwu. Ihe unu na-eme anaghị egwe m iwe maka ama m na arịsị na unu n'olu, mana ihe ndị a bụrụ ihe m na-eche maka na ọnọdụ m dị iche. Ihe m na-achọ bụ Biafra, na Biafra a na ọ sọrọ onye ọwụ na mee m ana m ele onye ahụ anya, ọ Biafra ahụ ka m na-elere anya. Mpụtasị na-agbaghagoro m ya, ọ na-agbaghagoro m ya m na-ekwu taa m gaa na-ekwu ya, m ga-agbachie nkịtị. Ibu na asịgo na a na-ahapụ ya, m ga-asịsị jide ya maka ihe ọjọọ mere m. Mana Igbo nwanne a na-eru n'ọkpụkpọ.
ọtụtụ n'ime ndị unu na-asị taa na-eche na ndị dị against Nnamdi Kanu na-eche na ha wachọ ka egbuo Nnamdi Kanu, ọ wụrụ ndị na-agba mbọ ka arapụ Nnamdi Kanu. ka m na-ekwu Ijele speaks now, ụfọdụ m gara sị na agent ha na-ekwu, aga m eme isi ihe ọ na-ekwu o. Lekwe Ijele speaks, lekwe Blessed na ndị ọzọ anụwa dị critical about Biafra. Nke ọgwụ na ha nọ, ha na ha na-ekwu na ege ha ntị. Achọrọ m ịghọta why ha ji dị critical about Biafra. Ijele speaks na ndị ọzọ ha na-akpọcha m Ojukwu iyi, akpọ m iyi, mana ọnwụ ihe m na-ajụ, ihe m na-ege ntị, kedu ihe ndị a ji na-ekwu otu a? M na-amụta a lot of things from them. And isi na-aga ige ha ntị, ihe na-eme n'ala Igbo taa ọ dị mma. Otu eyi chenji isi na Biafra na-egbu isi ndị Igbo. Ọ ka anyị kọwasịrị ndị na-egbu isi ndị Igbo aka maka ị na-achọ Biafra. So unu eche na ndị na-ekwu emegide akparamagwa ndị si na ha na-achọ nwere onwe Biafra na-aga na-aṅa ha ntị. Mụa Uwazurike na-aṅa ha ntị. Mụa ya na-akpọ Blessed mawụ m fan ya. Ọ nọ 4 hours na social media, m ga-anọ ọtụ ya ekwusịa ma m enwere time ma m enwe time m ga-eji nwayọọ sevuo ya mgbe m nwere time ekesịa ya, maka ihe niile ọ na-ekwu na-aga n'anya ya, maka na ya nwa afọ Igbo chọrọ ọdịmma ndị Igbo. Ọgwụ ụsọ ndị na-ekwu maka inwere onwe Biafra bụ ndị chọrọ ọdịmma ndị Igbo. Enwere ndị chọrọ ọdịmma ndị Igbo karịa anyị nwa anyị ncha na-ekwu maka Biafra. So ka m si na-ekwu mbụ, ọtụtụ n'ime ndị unu na-eche na taa na a ga-egbu ha, ga-akpa ha maka na ha na-asọpọtụ Biafra, ha na-asọpọtụ Nnamdi Kanu. Ha nwa chọrọ ka arapụdo Nnamdi Kanu karịa unu nwa bụ ike unu nwere akwụna na soshal midia. Enweghị unu ochie ọbụla chọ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  na soshal midia, bikos ha sị na unu ji m mkpọrọ ihe. Aka m ekwe ka arapụ Court of Appeal judgment go back to High Court. Aka m ekwe. A sị na a gwara m, aka m asị mba, aka m ekwe. Mana ahụ na ahụ na ihe unu mere. Enwere so many things gaga on unu na-amarọ. Ama m mbọ anyị gbara na ka arapụ Nnamdi Kanu even before then. Unu na-amarọ. Ka m kọtụrụ unu obere, just one of them. Enwere ofu onye m na-akpọ ya aha, mana unu nwere ike ịma. Ofu onye na-achọdụghị igwere appointment e nyere ya because of Nnamdi Kanu. Onye ahụ bụ onye ihe na-agakọrọ mụ na ya na-agakwa m ntị n'olu. Oge e nyere ya appointment, mkpọ ya ikene ya sị na ịgba congratulations, ya sọ maka gịnị. M sị appointment nyere ya appointment, ya sị ya ma wekwa ya. M sị gịnị mere? Ya sị m legoro anya na ọkwa otere na ya kwuwere sị rapụ Nnamdi Kanu, na ọ bụrụ na ya bịa were ihe a ugbu a, ọ dịsị ka ya na-eso na-asọpọt ka ejide Nnamdi Kanu. M sị egwu sọwụ maka ihe iji chọrọ ịhapụ ya wụ maka Nnamdi Kanu. So Nnamdi Kanu ịhapụ ya ga the more reason why ị ga-eje were the appointment. Ya sị m kedu otu ọ bụ? M sị yes, because ndị na-ayọ ka arapụ ndị Nnamdi Kanu bụ ndị nọ nga ahụ, eso ha nọrọ ya. Mana gị nwa nọrọ nga ahụ, ị ga-ejizi aka gị na-eteku the decision. Ya sị ya m kwuru ọwa eziokwu. Si yes. Si nọ ya, ị nọ n'akụkụ na-ayọ ndị nọ na gọọmenti sịsịrapụ Nnamdi Kanu, ma ha na-ekwe ahapụ ya. Si betu ugbu a ha sị gị batazie ka ị soro na gọọmenti a, gị sịsị na ị chọghị ịbata. So ịbatazie ka esoro na-eteku decision ahụ. A sị na eruo n'ukwu Kalabin, ajụwa Kalabin kedu ife ị na-amị. Ohi m kwuru convince onye ahụ o ji were appointment ya.
ya ekwe m nkwa na ya duha na enweghị ihe isi ya na ọrụ ọbụ ya imere n'olu ọhịa izizi o bidoro mgba ka arapụ Nnamdi Kanu enwere onye ọ na-eme itụrọ ndị ọnụ na-elu n'okwu ma ọ na-aga aga ọ ga-akpọ m gwa m na elekpebe ya na-aga ụgbọala maka Nnamdi Kanu ya pụta ya gwa m lekwa ihe ekwuru ebe ahụ enwe onye a na-eme ite na corridors of power ọ na-eme itụrọ ihe niile all the issues federal gọọmenti rezuru eweke m na-amarụ from na Nnamdi Kanu si gbuo ndị amị gbuo ndị place mee nka ọya ka ha bie asị hey na federal gọọmenti ji yọkwa ndị finish gọọmenti ka ha kọọ na Simon Ekpa mkpọrọ oresi ụgbọ atụrụ Simon Ekpa mkpọrọ ọwụzi mgbe a ga-abịazi hapụ Nnamdi Kanu na Naijiria na enwere ka ọ dị ebidokwa kwuo nke ahụ n'ikpeazụ after so many months ka federal gọọmenti bịa sọpedala si oke kekwa ihe a ga-eme na oke fine a ga-ahapụ ya bet ọ ga-awụzi house arrest ka a ga-ahapụkwa ya ka ọ gawa back to London na ọ gakwa ugbu a kekwa na ọkwa na o mekwere ihe o mere mbọ jọmpụ obel onye ahụ akpọba m sike ihe m na-eche between house arrest and ịrapụ Nnamdi Kanu si gwa ha ka ha hapụ ya ka ọ gaa lụọ ụmụ ya na nwaanyị ya si ha mee otu a ha si mee nke m nye ya 90 days so ọ gaa lee ụmụ na nwunye ya na ụmụ ya ma chigha azụ Naijiria ma ha file ma ha chọọ ha trọst ya ha ga-adị surprise na ọ ga-anata ya ka aka na-ekwu na ha sọji esi maka mgbe ahụ federal gọọmenti asọpedala anya ihe a na-anụzi na okwu gaghachi na high court n'izizi I was thinking na ọ bụrụ otu ahụ esi rapụ m sị m gaa lie nne m within 90 days bịaghachi ka ọha chọrọ ime Nnamdi Kanu nso ka ọ ga-awụ until I got to high court ebupụtazie evidences the worst evidences ebupụtara ka ọ bụla ebupụtara ndị kpọrọ onwe ha senior advocates no argument no objection no nothing and then admit SBS nka eme admit SBS nka eme admit mana ajụsị ọ bụghị ụmụaka ka emegide ebe a ọkwa ihe eji enye judgment ka emegide ọkwa pụtara mgbe ha tie mkpu ya mana ụgwọ unu kpọrọ m amakwa unu cheta ihe niile ahụ kwuru oge ahụ maka unu kpọrọ m ụgwọ ndị ụgwọ ahụ kpọrọ unu ihe dubego unu na ala mmụọ taa ka ihe mere Uwazurike mere Uwazurike butere unu ndụ unu sị unu chọrọ ọnwụ Uwazurike wetara ndị Igbo ndụ ndị Igbo sị ha chọrọ ọnwụ non violence wụ ndụ violence wụ ọnwụ m ga-amụsị ihe mmụrụ ka esi eweta eme ndọrọ ndọrọ inwere onwe so through non violence a na-eme through non violence mụ na nwatakịrị m nyere redio Biafra ka ọ handụla apụtasị na ọ ya bụzi onye isi unu ahapụ Uwazurike sobe ya unu rapụrụ ndụ sụwa ọnwụ n'ọnụ elu ọnwụ aha si na Uwazurike mere nke a mere nke a mere nke kedu nke m mere unu eduga ya kọgara ya ụgbọ unu anaghị akụhụ ya onye na-abụrụ lọya na-apụta na kọt na-agwa jọji si na ọma law show me the law you can't convict me you can't jail me isi ọ dịka onye ahụ mma ịnọ n'elu ese I will defend myself even mụnwa ma as a lawyer mbụ for so many years esigodo taa na m kpọrọ mmadụ iyi ma na m kpọrọ mmadụ ihe
mma pụtasị I will defend myself. M ga-achọ lọya ọzọ ga-edefend m.